Igbo kwen, Igbo kwen, Igbo kwezuonu. Onye unu na-ahụ na nke ikpeazụ a bụ onye nke a na-akpọ eze ndị Igbo nke izizi n'ala Igbo. Ọya ga-enu ntị gụchanụ ntị unu. I will like to speak in English for more wider coverage. There was a time Mazi Nnamdi Kanu told all this government that they should go to Abuja and tell them that what we want is Biafra. They thought that we were joking. Many of them use it as a play. Now, that thing is happening. Do you realize that all the local government in Biafra land is now turning into military barracks? And where they harvest the mbukas of our people. There is a military barrack in Mbano that was Lananihi at the early hours of yesterday, when the government of Biafra noticed some krukere waka over there. News have it that the authorities of Biafra ordered the Biafra peacekeepers to go there and make sure that there is law and order. And the Rueba Hana Boso. Mazi Nnamdi Kanu told all of you who are claiming leaders, go and represent the people. Tell them that what the people want is Biafra. What am I saying? In Igbo land today, many of these criminals don't want to live in the reality of that there is no government of Nigeria within the Biafra territory. And that is the reason why me, as the leader of Ndigbo, have rise up to speak for my own people. There is nowhere, there is no government presence anywhere in Biafra land. What they are bringing is onwe eru emememachi ekweghị echi eteka na-agbapi ụmụ Igbo na-eme ụmụ Igbo anyị na-ala n'ishi. But I thank God that there is a government. The Biafra people, after many years, have a government which is duly representing the people of Biafra. Ndị Mbano wake up to know that the local government that they are telling them, when they go to there for local government issues, they will tell them, oh no, you can go to Abuja. When they go to local government, they will tell them, oh no, you can go to Abuja. They said, what is happening? Until the information get to Biafra Republic government in exile, that the local government that they are telling people have now become a butcher house. Ebe a na-egbu ehi ma ndị juru na BOS of ndị ogbu ehi, ndị juru na ndị ihe ọha na ndị oshi, the people that retire, bụ ndị oshi, ha were the ndị ugwu na-egbu ụmụ Igbo, yuzuzie local government wee na-eme ebe a na-eme gịnị agbata eke. When the Biafra peacekeepers, under the arms of Biafra Liberation Army, got the information, they went there and made sure that they brought peace and order. If you read Tumbano now, everybody is rejoicing. Why? That there is peace and there is order. There is nobody again looking for the Biafra people to buy, because they have used our land to buy our own people. What am I saying in essence? Ụmụ Igbo mụrụ n'anya ka azụ. Mụnwa bụ onye isi ndị Ohaneze in the person of Mazi Emmanuel Oremijus have stand up or stood up. Can they correct? Or stand up or stood up? Hey! Have stood up and stand up. Oh, you like Oyibo na nke ikpeazụ a. Mụnwa bụ onye isi ndị Ohaneze, isi na m abụghị onye isi ndị Ohaneze na ọ ngenwa iweta votu ndị mmadụ tụọrọ gị. One village, how many villages that voted for you to become Ohaneze leader? If there is no village that voted for you, at least there is evidence of people that voted for me at the comment section. I'm not going to vote on your term. Igbo kwen! Hi! Na ihe afiti kwere no me ho ihe nji. Igbo kwen! Rianu! Nwanu! Risano! Hey! Na ayi amụma ihe amụ. Igbo kwen!
na nke ikpeazụ a onye na-ekwe mma ekwetere go and queue up in Biafra Republic government in exile again. Once again, our illustrious son called Mazi Simon Ekpa is the Prime Minister of Biafra Republic government in exile. Biko tem for onye ma ihe ọ na-eme. On December 2nd ka anyị eme the announcement of restoring Biafra. Biafra independent ọ na-restore bụ to make sure that the government is in line under the international law. After the announcement, ebidozie the process, the legitimate process of going to countries, lobbying for countries to recognize Biafra. After this process of announcing Biafra, you will see more propaganda from shapeless amoebas, ndị na-anụ DOS, POS, ndị akwamiko na ndị ihe a. Esokwe ma akwa mana onye ejidere n'ebe a na nkịta richara ncheburu ya n'ọnụ ka a na-akpọ ori nshi. Ohaneze ndị Igbo leader, biko ementena ana ma awụzi n'onwe gị n'ala na ha akwa iko ọkwa chief priest ka ịbụ onye o mere agbara na nke ikpeazụ a. So after this Biafra, coming of Biafra, you will see them running propaganda everywhere. You will see them ụmụnne running propaganda everywhere. Remain strong. The Biafra Republic government in exile got your back. Mụnwa bụ onye isi ndị Igbo bụrụ Ohaneze leader na-agwa gị remain strong, stand strong. This our illustrious son bụ Maazị Simon Ekpa nọ on the right track. Ọkwa isi na-amị mkpụrụ ka a na-eme gịnị ka ụmụazị na-amụ iche. Oshi ọbụla na-anaghị amị mkpụrụ onweghị onye na-ama ya iche maka onwe ihe pasịtara, onweghị onye ya ama gị iche. Igbo rienu, ṅụọnụ, kwezuonu kot.